Igbo mma mmanụ nnọọ n'asụsụ Igbo amaka nke ụbọchị nke taa. O nwere obere ihe nji maka e wee bịa, biko si ka anyị tinyekere nri ya ọnụ maka na nyanwụ ihe nwere ka o si wee dị, ọ gbagwojuru anya. Ọ wụkwana ihe jọrọ njọ ma sikarịa nka nwa n'isi. Kedu ihe nji maka e wee bịa n'ụbọchị nke taa? Ihe nji maka e wee bịa bụ ụmụ nwoke nwere nwa abụọ bifo ha mụọ nwaanyị. O ihe nji maka e wee bịa. Ụmụ nwaanyị lụrụ di ha wụ ọga nwere onye na-agbara ha bọyị bifo ha nụwa nwoke ahụ. Ịma na enwere ụmụ nwoke ọbụla n'ọrụ onwe ha, nwoke na-anụbeghị nwaanyị n'ọrụ onwe ya nwere nwa bọyị na ụmụ bọyị ya na-adị na mma, na ụmụ bọyị ya na-erikọ nri n'ofu efere, na ụmụ bọyị ya na-adọ na nwa njakịrị ka nwoke na nwoke. Ha asị onye ahụ nwa bọyị ya. Ha na-eme ka ihe niile dị gị n'wuru ofu, onweghị nkewa, enweghị mkpakọ. Ọga mana ya wụ ọga, nwa bọyị ya mara nwa bọyị. A na-akwara onye ọbụla n'ugwu nke ya n'ụdị n'ụdị. Nwoke ahụ mechazie jee nụọ nwaanyị bata, nwunye ya atọrọzie ihe mmadụ amaghafe. Nwaanyị ahụ ọ nụrụ emezie die ọkpọ nwa bọyị ya asị. Nwaanyị ahụ ọ nụrụ emezie nwoke ihe ọbụla nwa ya nwoke ahụ merụ, nwa bọyị ahụ merụ, onweghị nke na-adịzie na mma. Ọkwa nwa bọyị ọ sịrị na ọnya awụ ihe niile, na ọnya na-agba mbọ, na ọnya na-eme nka. O jezie mụta nwaanyị. Nwaanyị ahụ ọ nụtaziri abịazie jiri ihe niile kpọdo isi n'ala. Nwoke mmadụ na nwa bọyị ya na-egwukọrịta egwu dịka nwanne na nwanne, agagharịkwazie. Ọ gagharịzie ahụ ozie nwa bọyị ya ahụ asị. Nwa bọyị ya ahụ mee enumeanụ nwa ozi nke na-adịghị mma n'ahụ. O nwere ihe chọrọ ịjụ, biko nụ, kedu ihe na-ebute ụdịka ọnọdụ a? Kedu ihe na-ebute ụdịka ọnọdụ dị otu a? Ihe merụrụ ihe dị otu a ji eme? Ị chere na o si n'aka nwoke ka ị chere na o si n'aka nwaanyị? Mụnwa na onwe m echere m na o si n'aka nwaanyị, maka na tupu nwoke anụwa nwaanyị na nwoke ahụ na-agbara ya bọyị anụrụgo, mana ọ nụtaghaziri nwaanyị, ihe niile gasa. Ụmụ nwaanyị, kedu ihe kpatara na ịnụọ di, ịnwụ nwa agbọghọ wee nụọ di? Kedu ihe mere iji wee baa n'ezinụlọ dị n'udo, ezinụlọ na-ebi ọfụma, ezinụlọ na-enweta mfụta onwe ha ka nwanne na nwanne, ezinụlọ na-eme ka ihe a na-eme na-agakọrịta? Ịbanyezie na ya wee kpọdo isi n'ala. Onye efu ibi ọya amazi, ọ gafu nwa bọyị ya ọ dị ka ọfụrụ ekwensu, nwa bọyị ife ọga ọ dị ka ọfụrụ eze dibịa. Kedu ihe kpatara iji wee bụrụ nsogbu, bụrụ ọnwụnwa, bụrụ ngasa wee jere ije dị? Ihe a na-agwa ụlọ taa, ama m na ọ na-eme, beta amaghị m na o mekwuna onye mma. Maka na n'ụbọchị nke taa, o nwere onye mụ na ya na-akparịta nkata, wee sị ya na o nwere okwu m chọrọ ikwu, ya nekwa isiokwu m. O wee sị m na ihe anụnwa bụ ihe mere ya, na oge ya na-erikọta nne n'ofu efere, na oge ya na-akpa njakịrị, na ofe na oge ya na-agwa ụmụnne ya na ụmụnne ọga ya ahụ, oge ya na-agwa ụmụnne ya na ụmụnne ya n'afọ, na onye awụ gịnị wee jesi ọgwụ na ọ na-agba mbọ na ọ na-eme ihe niile. Ọ nụtahụkwa na nwaanyị, ihe niile ga-akọ. Ọ bụ na ọ ọfụ na ọma nọnụ okwu nọ ya na obi nne na-emetụ ya, ọ bụrụ ngwongwo ya na ka a na-ekwu oru ha ọnwa ịsaa abụ ọnwa asatọ, afịa ahụ ụlọ afịa ahụ mechie, ụlọ afịa ahụ mechie. Ụmụ nwaanyị, kedu ihe mere na ịnụọ di na ụlọ achọghị udo? Kedu ihe mere na ịnụọ di iburu mkpakọ wee jebe ije dị? Nwa bọyị ahụ ị na-emegbu, ọkwa nwa bọyị ahụ na-eje achụta ego ọga na-enye gị? Ọkwa nwa bọyị na-achụta ego akpa osikapa a na-egote n'ụlọ ahụ? Ọkwa nwa bọyị ahụ na-achụta ego eji akwụ ụgwọ akwụkwọ ụmụaka? Ọkwa nwa bọyị ahụ na-achụta ego eji akwụ ụgwọ ụlọ ọgwụ, akwụ ụgwọ ụlọ? Ọtụtụ n'ime ndị ọga nwa bọyị chụtara ha ego ha ji megoro ruo ụlọ nke ha.
gị nwa m nwaanyị nọ na di nwa bọyị dịgo menu man onye metaghị mma echiriwado ihe ekwe ṅụrụ mmiri tọwa iko. Kedu ihe nwa ahụ merụgo? Kedu obi ọjọọ inwegidoro na ihe ekwe nwa mmadụ ṅụrụ mmiri tọwa iko? Asị gị jee gbawa ọsọ afịa ihe ejekwa. Asị gị jee n'ọba ebe a na-edosa afịa na n'ukwu nke ije bupụta ihe ebupụtakwa. Kedu ihe mere na ịma nzu ike? Kedu ihe mere na ịma nzu ike ka ofe rọrọ arụ wee zoro gị nne? Ị na-ata agagagagaga nke na-ewutekarịcharị ma ọnwụnọ ndị ahụ ụga ha nọrọ onwe ha nwee nwa bọyị bifo ha emegoro wee lụọ nwaanyị. Nwata nwaanyị ahụ batazie onye dị mfe ahụ ya du mmanụ na nwata nwoke a anọwaga ebe a bifo onye nwa wee bata, kama ọ ya eme ka ọga na nwa bọyị ya nọrọkwa n'udo, obude nkewa kewasị onye ọbụla. Ọga ahụ mgbe ọ nọ nnake ọnọkatabụghị ofu otu ụbọchị wonye aka tie nwa bọyị ife, mana ọ lụtaghị na nwaanyị. O jezie kotara nwa bọyị ya koboko agha, o je gotere ya ọfụ ifo mere ogote fan belt or hose eji agba mmiri. Nke ọbụla nwa bọyị ya meziri adịghị mma na ihe na-arụ ịdagwa. Biko ụmụ nwaanyị dị otu a ha nụkunu ji na ibu ngwa afịa n'isi adọrọ mfecha, ikechisi ngwa afịa adọrọ mfecha. Nwa bọyị ga ahụ emekwa enu mechaa na bata n'ụlọ ịma dosara ya nri dị mma. Ịmakwana nwa bọyị ahụ mere na ị na-eriju afọ. Ịmakwana nwa bọyị ahụ na-agbata mbọ ọ gaji egote ihe nri n'ụlọ. Isichazie nri ihe enye nwa mmadụ nri ka ume wee dị ya ọ ya gbapụkwa echi ka ọ gbawa mbọ gbapụtara gị ife dị mma. Ịnwụcha inye nri ya na-enye nwa nkụta na-eke irierigbu onwe gị ife ihe etiri ya n'efere. Onye a bụ onye na oge nọ bụ kamgbe ehi oge. Kedu ihe nwa bọyị ahụ merụ na ịma nkwe nwatakịrị mmadụ ma ihe ọbịa arụ iyiwe akwa yuchasịcha echirichi nwa bọyị eje gbaa mbọ, ọ gbasịa mbọ o buo ngwa afịa keke bupụ ebupụ. Onwe onye bịara afịa ọgbagharịcha oke ngwa afịa m ihe niile gburugburu ebe onye ahụ ya bụ ụgbọala. O bukọrọcha ya bata ome ihe ndị ọzọ nọkwa na chọp. O mechaa ya bata ọ bịa gbaa mmiri na ọnụ ụlọ enweghị mmiri n'ụlọ. Ọ gbasịa mmiri ọ sụọ akwa, ọ sụcha akwa o wee bịa nye nri dịka nne nwa nkịta. Mana ị nọ n'ụlọ onweghị ife na-arụ, ọgwụdụ naanị na ọsụrụ akwa ụmụazị. Ọ sụkwuru nke gị sụọ nke ọga. Kedu ụdị ajọ omume dị ya? Ụmụ ihe a mechalụ ụmụaka kịta ahazi ekwe eje agba bọyị. Ụmụaka ugbu a ahazi ekwe eje agba bọyị maka na ihe a na-afụ n'aka ndị a na-eje agbara bọyị o mere ụfọdụ kama ha eje gba bọyị ha eje bube kọnkrị ọ ha eje mụọ mekaniki ha eje meme ihe ọzọ maka dịka akparịmagwa ndị agasị. Biko ha nụkwunu ji. Ụmụ nwaanyị ọ niile nwụ na ha nụrụ di mgbe di ha nwere nwa bọyị. Di unu enwego nwa bọyị unu wee bata dịka nwunye. Biko hapụnụ nwa bọyị ka o megoro ka ọ ṅụrụ mmiri tọwa iko ka o bie ndụ dịka mmadụ. Ụfọdụ ụmụ akparịmagwa emegide na ndị mmadụ ahazi ekwe eje agba bọyị. Ndị mmadụ ahazi ekwe eje agba bọyị ọ maka akparịmagwa ọjọọ unu karịsịa ụmụ nwaanyị. Ụmụ nwoke ọtụtụ ụmụ nwoke enweghị nsogbu. Nwaanyị ha nụrụ mere obi ha ụtọ ọgbọ tokwute. Nwaanyị ha nụrụ mere omume ha wee gbanwee. Otu ahụ isi wuru mmadụ ka nwa bụ ya si wuru mmadụ. Ọhọzi na Chukwu mere gị amara ị nọrọ n'ọnọdụ dị otu ahụ. Ọ dozie ego ka ị nwechaa n'ihe niile. Ịfụzie mmadụ ahụ ka mpempe akụ. Ihu onye na-agbara mbọ ọ dịghị ka mpempe akụ. Biko ha nụkwunu ji ka ụmụ mmadụ nwee aṅụrị ebe ha na-agba bọyị, ka ụmụ mmadụ nwee aṅụrị ebe ha nọ. Inweta ozi a biko tụsaa ya. Achọrọ m ka ozi a jezuo ebe niile ka ụmụ nwaanyị ka ha hanata ka ụmụazị mmadụ nwee ndụ na-eme ndụ. Ọ gwụchakwanụ ka ọ ha m n'ọnụ. Daalụnụ isonyesi m ike n'ime Asụsụ Igbo Amaka. Ka emesịa.